egwu onye na-amara agba n'ọkpọ na-ekwe n'isi nụ na agadi nwaanyị adị aka nka na-egwu ọmala agbanụ maka oji ego ji ọgwụ nụ ọchị mọni onye ọmaka otutu na-ekwu onye ma uche gbanya gba anwụlika maka onye wiwa kalịa njọnụ adị ebu a na-ebu ma nsogbu uwe ju na ya arụnụ mmadụ amalisie gị ewe na mmụọ atọla atọlụ nwere ka ọ ya esi wee menụ nke mmadụ ga-eji wee mesị mkpa niile o nwere n'ụwa wee nwụrụnụ mana ife onye liko bụ ana na mmadụ amara ụbọchị ụna ọ bụla ebe ụmụnne nna ụmụnna m ka anyị were anwụli wee bili ụwa na o nwere onye nwe n'ụwa ọ chukwu nye anwụ ụwa kedu ife anyị na-asọgbusila onwe anyị ọyọ gbanye gba amala agụ na-esi obi ike agụ na-etigbu okwu n'ụwa onye ji ego n'oji okwu nwanne mana ife anyị na-ayọ chukwu ọbịa mmadụ inye anyị ego chukwu ọbịa mma gị ka na ya one n'ụwa chukwu nye anyị ndụ n'ụwa inye anyị ndụ inye anyị ego inye anyị nwa o maka na akwụ na-esi obi ike akwụ na-etigbu okwu onye ji ego ji ọgwụ Japan ka nabata echekwube modogwu wejebenu ọ bụ onye ka nchekwube jebenu asawawa na Japan nwoke ka nwanyị mma asawawa onye omekene modogwu aka na-eme ọgọ n'ịdị mma o ifi melerika onye nweghị nwere ife ekwu emebili Fabulous Ezakonobi asawawa na Japan nwoke ka nwanyị mma ezi nwa si ọzara Igbo etiti local gọọmenti Nsukka Enugu steeti gosipụtara omeọgọ kenelu mezi oyi ọzọ nwe ya nga na Japan asawawa si mụ kene yo ọzọ nwe ya nga 1 na Japan CEO Blessed Christ Investment Limited CEO Devo Christ Investment Limited Oyi bụkwa CEO OCC Trading Company Japan akụ ị na-esi obi ike ọyọ amala kilibisam South Africa ka nabata na-echekwube m mmadụ wejebenu
Uchenna Ojiwa Ọchịmọni na South Africa onye Nsụka bili onye nweghị nwere ife Ọchịmọni bili o Uchenna Ojiwa ezi nwa si Ajị Enugu Ezike wepụtasịrị na Nsụka ka o si ejenu Ọchịmọni 1 na South Africa onye ọma Tochukwu ekene inu Ugosi mba na-enye ka ọ na-abịa onye ka na-ekwuo Honorable Chief Sir Omorentas KSC Bili Ọzọ Igbo ndụ onye ọma Adaeze na New Jersey abatagonu onye ọma Peter Obi Ezomemma onye nweghị nwere ifenu onye ọma Tochukwu na-ekene aka ekpuchi ọnwa nwata anaghị eze ọ na-ekonsida akụ ihe nwata egwu ọ dị ekọbatago ego eze na-elifio na nwuli onye ọma keneli n'egwu ọma Honorable Chief Sir Omorentas KSC Ọzọ Igbo ndụ 1 Jersey Adaeze ndị Igbo na New Jersey Omemma na New Jersey nwata na eze ọ na-konsida agụye nwata egwu ọ dị ka ọ batago ego Ojendo 1 of Ogwinike Enugu State Igwe Eze Chinyere 1 of Ndogi Eze na-eli ego obi abụli asọsa nwere ya na ezigbo dozi akwa nwanyị ọma Utodie 1 Osodieme eletrik ụmụ agbala nwanyị ọma nwanyị afọ gba breki ibe ji nwanyị emegwula agụnụ nwanyị nwere ife niile nwunye Omorentas Ọzọ Igbo ndụ member People's Club of Nigeria International Prison Branch member Igbo Council of Chiefs member Go City Social Club New Jersey Anyama mpụtazinu club dị iche iche ịbụ their patrons na their advisors Omogo Isobili ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu egwu bụ ọlụ m Ọchịmọni bụ ezi ọyịma kedu maka Ebele Chukwu Ekeneme Paded 1 na Malaysia Isobili nwata kwọcha aka osolo ọgaranya life nwata kwọcha aka na Dubai bili Prince Samuel Alagu nwata kwọcha aka na Dubai odogwu